Ọtụtụ ndị na-ajụ m, Ada Igbo biko, ọnwa one na-emebe otu afọ n'ala Igbo? Ngwa ka m kọọlụ gị nye ebe a. Ọnwa 13 na-emebe otu afọ n'ala Igbo, ọ bụghị ọnwa 12 dịka nke ndị bekee si wee dị. M ma gosiri gị ha ebe a. Kekwana ihe kpatara nke a? Ihe kpatara nke a bụ na ị ma na n'ihe onyonyo mmeburu n'oge mbụ, a gwara m gị na ọ bụ ụbọchị 4 mebere izu n'ala Igbo, ọ bụghị ụbọchị 7 dịka nke ndị bekee dị. Ụbọchị 4 ahụ bụkwa na afịa ha, ya bụ Eke, Orie, Afọ na Nkwọ bụ ihe mebere izu. Ngwakwa gị na ụbọchị 28 na-emebe otu ọnwa, ya bụ izu 7. Izu 7 bụ 28 days. Ụbọchị 28 na-emebe otu ọnwa n'ala Igbo. Ọ bụghị ka ọ dị na nke ndị bekee, ma nke ndị bekee bụ ụbọchị 30 maọbụ 31 na-emeberu ha otu ọnwa. Ngwa ka anyị gosia ọnwa enwegasịrị n'afọ n'ala Igbo. Enwere ọnwa mbụ, ọnwa abụọ, ọnwa Ifeke, ọnwa anọ, ọnwa Agwụ, ọnwa ihe ji ọkụ, ọnwa Alọmchi, ọnwa Ịlọ Mmụọ, ọnwa Ana, ọnwa Okike, ọnwa Aja Ana, ọnwa Ede Aja Ana na ọnwa Ụzọ Alụsị, ya bụ 13, ọnwa 13 enwere n'afọ n'ala Igbo. Ugbu a anyị ga-agụnwe ya. Dịka anyị na-agụnwe ya, m ga na-agwa gị n'ọnwa ọ na-ebido na n'ọnwa ọ na-akwụsị. Ọnwa mbụ, nyanwa bụ the first month, ọnwa mbụ ka a na-akpọ ya. Ọ na-ebido n'ọnwa February, n'izu nke 3, ya the 3rd week n'ọnwa February ka ọ na-ebido, kwụsị n'ọnwa March. Ọnwa abụọ bụ the 2nd month. Ọnwa abụọ na-ebido n'ọnwa March, kwụsị n'ọnwa April. Ọnwa Ifeke bụ the 3rd month, na-ebido n'ọnwa April, kwụsị n'ọnwa May. Ọnwa anọ bụ the 4th month, na-ebido n'ọnwa May, kwụsị n'ọnwa June. Ọnwa Agwụ bụzi the 5th month, na-ebido n'ọnwa June, kwụsị n'ọnwa July. Ọnwa Ifejiọkụ bụ the 6th month, na-ebido n'ọnwa July, kwụsị n'ọnwa August. Ọnwa Alọmchi bụ the 7th month, na-ebido n'ọnwa August, kwụsị na early September, na mbido September. Ọnwa Ịlọ Mmụọ bụ the 8th month, na-ebido na early September, kwụsị na late September. Ọnwa Ana bụ the 9th month. Ọnwa Ana, nyanwa bụ the 9th month, bụ n'ọnwa October ka ọ na-abụ. Ọnwa Okike bụ the 10th month, bụ na early November to late November, ya na mbido November wee luo na nkwụsị November. Ọnwa Aja Ana bụ the 11th month. Ọnwa Aja Ana na-ebido na late November to December, ya bụ ngwụcha November wee banye na December. Ọnwa Ede Aja Ana bụzi the 12th month, na-ebido na late December to January. Ngwụcha December ahụ to January, ọnwa Ede Aja Ana bụ the 12th month. Abatazie na the 13th month bụ ọnwa Ụzọ Alụsị, na-ebidozi na that January till February, that 3rd week of February. Otu a ka ọ dị. Ama m na o doro gị anya, ama m na ị ghọtara ihe m kọwara, mana ọ bụrụ na ị ghọtaghị ya, ị nwere ike ige nwo ya, bidokwa n'isi gee ya ka ị wee nwee ike ịghọta ihe m kọwara na ya. Ọnwa niile a mebere otu afọ n'ala Igbo. Gbaa mbọ na-esonyere Ada Igbo. Ya gazie.